Nke a bụ Immaculate for TV. Igbo ekene m unu. Igbo mma mmanụ. Igbo ekene m unu. Igbo mma mmanụ. Biko ịga n'isiokwu nke anyị ji bịa na ụbọchị taa bụ isiokwu nke anyị kpọrọ kedu ihe mere ndị Igbo ji wụrụ ndị na-ahụ onwe ha n'anya? Kedu ihe mere ndị Igbo ji wụrụ ndị iro ibe ha? Ọ ya bụ isiokwu ụbọchị taa. Kedu ihe mere ndị Igbo ji wụrụ ndị iro ibe ha? Gịnị mere ha ji wụrụ ndị iro dịịrị onwe ha? Ọtụtụ mmadụ ajụọla ajụjụ a dịka ọ ga-adị na mma, na-asị ihe dịka ụfọdụ ndị na-amaghị ndị Igbo ma ọkwa na ụfọdụ ndị Igbo n'onwe ha ajụọla ajụjụ a sị kedu ndị wu ndị Igbo? Gịnị wu ndị a na-akpọ ndị Igbo a? Ndị a na-akpọ ndị Igbo ole ndị? Ịmago ndị Igbo a enwere a na-ekwu okwu ma ọkwanụ Igbo people dịka bekee siri kwuo ya, ọ bụ ndị si na mpaghara ọwụwa anyanwụ nke Nigeria, ịmago South Eastern part of Nigeria. Ọ ndị si ebe ahụ wee pụta. Ndị Igbo a na-ekwukwa n'okwu ihe adịghị m sure na o nwere nọ n'ụwa a na-ada anụ maka ndị Igbo, ma ọkwanụ ọbụgodo na ọ bịatụba n'Igbo ọnụgo maka ndị Igbo n'ụzọ dị iche iche. Ndị Igbo a na-achọ ha achọ, ma omume ha ma otu ha si eme ihe ma ebe niile a na-achọ ndị Igbo achọ. Ndị Igbo nọzu ebe niile, onweghị kọna ịga na Naịjirịa, mpaghara ịga na Naịjirịa na ị ga-enweta ndị Igbo ebe ha na-agba mbọ ka ha baa uru, ebe ha na-agba mbọ ka isi ha pụta. Onweghị mpaghara n'ụwa, onweghị obodo, kedu kọntrị ọ ga-eme gaa esi na ị na-achọ Igbo, ị na-achọ ndị Igbo na ndị Igbo anọghị ebe ahụ. Maka ebe ọ na anyị maara ndị Igbo na-anọghị, ma na ala ebe ahụ adịghị fertile, onweghị ọdamịta mkpụrụ, onweghị ihe na-eme ebe ahụ. Enweghị ya. So ịgba mbọ ndị Igbo mere ndị Igbo ha jiri wụrụ ndị a na-atajiri anya ebe o buru ibu, ọkachasị na Naịjirịa ma ebe ọzọ, obodo ndị ọzọ ha pụrụ gaa ịchọ akara aka ha. Ndị Igbo wụ agbụrụ dị iche, mago special tribe Oluwa detugoro si na ndị a nọ etu ọnwụ n'ọsọkọ ya si dịrị na ndị a ga-abarịrị uru. Ọhịa ihe ndị Igbo wụ. Oluwa na-akpachapụkwa n'anya, Chineke na-akpachapụ anya na-echekwa ndị Igbo maka ihe ndị Igbo na-aga through n'ime Naịjirịa, ihe ndị Igbo na-aga through all over the world. Ọ bụ ihe eji ọnụ ekwu. Ndị Igbo siri ezigbote ike, ha siri ike. A na-akawakwa n'ọhụ gbaa mbọ n'ọnọdụ na ha nwetara onwe ha. So o nwekwana ụfọdụ ihe ejiri mara ndị Igbo, nwe ụfọdụ ihe eji mara Igbo. Asị m kwuo, asị na uche onye adịghị njọ. Asị m kwuo, ndị Igbo dị nka otu agbụrụ na Naịjirịa na-amaghị ebe ma ọkwa na onye wụ ndị iro ha. Ha amaghị onye wụ ndị iro ha. Oge ụfọdụ dịka anyị siri ghọta ya, ndị Igbo wụ ndị na-eche na ndị iro ha wụ ndị si esi bịanụ, ma ọ wụkwanụ a ga-aga chọwa ha iche. Mana ha amaghị na ndị iro ha wụ ndị nke ha na n'onwe ha bi, na ndị iro ha wụ ha nwa n'onwe ha. Ndị Igbo ekwesịghị ịga achọ ndị iro ha n'iro. Ndị iro onye Igbo wụ onye Igbo. Ọkwa ya mere o ji dịka
anyị na-agba ụfọdụ mbọ ọ dịka ya na-eti aka na tipabu aja. Anyị kwesịrị ịkpakọ onwe anyị ọnụ, anyị kwesịrị idozi onwe anyị edozi ka ọ ga-awụ anyị na-agba mbọ anyị na-ahụ ihe anyị na-agbapụta na mbọ. Biko n'ịga n'ihu, Ogu Emmanuel bụ aha m, nke Ịma24 TV. Biko kawa ahụ gaa na YouTube channel m nke Ịma24 TV. Unu ruo ebe ahụ na subscribe to my channel. Gaa na Facebook page m Ịma24 TV. Unu eklik ebe ahụ ede like ka unu nwee ike dị na-ahụ videos ọhụrụ mgbe ọbụla m wepụtara ya. Biko abịa na nke mbụ, ndị Igbo bụ ndị pụrụ iche karịa mmadụ niile. O nweghị ụdị mmadụ ịchọ n'ala Igbo na ị gaghị enweta na agbụrụ a na-akpọ Igbo. Kedu ụdị mmadụ ọwụ tụọ na isiri chọọ ya? O nweghị ụdị adachụ ya achọ n'ala Igbo. Onwe nke ndị oyibo na-akpọ the good, the bad and the ugly. Otu ọbụla isi chọọ ya, anyị nwere ya. Anyị nwere otu ọbụla isi chọọ ya, otu ọbụla isi chọọ ya, Igbo ga-enye gị ya. Ịma o nwere ụfọdụ ihe ndị mmadụ jiri aghọta ndị Igbo. Ụfọdụ ihe a na-aghọta ndị Igbo, ọtụtụ agbụrụ niile dị iche iche, ọtụtụ mba niile dị iche iche na-atụ ndị Igbo ụjọ. Ha na-akwanyere ndị Igbo ugwu. Ihe nji sị na a na-atụ anyị ụjọ, ọ na-afịa ha ahụ ịghọta ndị wụ ndị Igbo, maka na o nweghị ihe onye Igbo na-apụghị ime. Ha ghọtakwa na dịka na o nweghị ihe anyị nwawo ndị Igbo na-apụghị ime. N'agbanyeghị ada achọ anyị enweghị shortage of good people n'ala Igbo. Ha nwere ndị ezigbo mmadụ, ha nwere ndị eji aba mba, enwere ndị eji etu ọnụ. Kedu ebe ọwụ na ebe okpukperechi ụmụ ihe religion ndị a, kedu ebe ọwụ anyị nwere ndị ịga na Vatican City enweghị ike ịgụ first 5 cardinals na Vatican City ghara ịgụnye onye Igbo. Ama m ebe m esi wee bido. Ndị Igbo nwere ndị ha na Chukwu na-akparị, ha na-ediskọs. Ndị Igbo nwere ndị ma Chineke, nwere ndị ma Jehova. Ndị Igbo nwere ha. Ịbịa ihe dịka na ndọrọ ndọrọ ọchịchị, ụmụ ihe politiks ndị a ma ọ gịnị, a na-achọkwanụ ndị Igbo achọ dị ya. Nkịta racha ha anya ebe a ma ọ rụkwa ofu onye ọchọ ịkọwa na ihe buru ibu, ọ sị na nkịta racha date n'anya. Ọwụkwa na m na-ekwu na ndị nkịta racha ndị Igbo anya, ọwụkwa ihe m na-ekwu. Kama ihe m na-achọ ịkọwa wụ na ịbịakwa na politiks anyị na ya. Ịbịa n'ịgba mbọ ihe dịka indọstrị ma ọ gịnị, ịzụ ahịa, kekwanụ ndị nwe ịzụ ahịa. Ndị nwe ịzụ ahịa, otu a Nigeria dị more than 770 something local governments na Nigeria. Onweghị ebe ọ ga-eme itinye isi ka ị ghara ife onye Igbo ebe ọ na-agba mbọ, ka ị ghara ife onye Igbo ebe ọ na-azụ ahịa. Ọ dịghị. Ndị Igbo n'ụzọ everywhere. Ọ wụzie ndị gụrụ akwụkwọ. Akwụkwọ na-erubekwara anyị isi, maka onye Igbo ga-agụ gụruo ebe akwụkwọ gwụrụ. Akwụkwọ na-erubere anyị isi. Nsị ka mkpọ Chinua Achebe, ọ dịka ọsọsọ ya, mana ka nyegoro unu ofu example. Otu a Chinua Achebe nọ, sọsọ ofu akwụkwọ dere Things Fall Apart. Ọwụ na translate begie more than 60 something languages all over the world. Ọtụtụ mba niile na-eso gị agụ Things Fall Apart dịka otu isi agụ ya na asụsụ Igbo ma ọkwa na asụsụ Bekee iji wee ghọta ya ọfụma. Ndị Igbo siri ike, ndị Igbo siri ike ka egbe, mana ụfọdụ mmadụ amaghị, ụfọdụ ndị Igbo amakwanụ. Abịa n'ihe dịka na sports, ịmago kedu ndị bọọlụ na-erubere isi, ka kedu ụdị sports ị chọrọ.
n'enu ma ndị a ga-anụ Japan bata, ma ndị Paralympics a ga-abụrụ ike from Japan, ndị be anyị na-ebe ahụ na-enye nsogbu. Ọ na biznes ka ọ na agụmakwụkwọ, abịa na entertainment, ụmụ ihe egwu ndị a. Nchọwa ofu nne m wụ Fino na ndị ọzọ na-eso ụzọ ya, kedu ebe ka m esi bido kpọọ ha? Ebe ka m esi bido kpọọ ha? Bịa na entertainment industry, ndị Igbo so jidie na Nigeria. Onye nkwa Nollywood, Igbo Nollywood. Ị na-awọchị fim, ka m wọchị ya fim Igbo. Ị nọ Amerịka, onye Amerịka sị gị na ya chọrọ ịwọchị fim Igbo, awụ fim Nigeria. Ije Cote d'Ivoire, onye Ivorian asị gị na ya chọrọ ịwọchị Igbo fim. Ị bịa Togo, onye Togo ọ sị gị na ya chọrọ ịwọchị fim Igbo fim. Kedu ebe ọ? Ndị Igbo dominate go the industry. Maka anụmanụ na after Hollywood, no Nollywood na-eso. Abịakwa na nke ọzọ, ntu ụmụ ihe arụba ndị a, nke ndị Igbo jisi ike, nke onye Igbo jisi ike mụta, unu amụgosikwara ya amụgosi, unu enwegokwa ezigbote problem. Anyị nwekwa ndị egbe na-erubere isi. O nwere ndị oge eme ịkpọ oku n'ala Igbo, ha were egbe za gị. Ọwụkwụ otu ọ na-eme ịkpọ, ịmatụ ụfọ, ebee ka ị nọ? Ọ sị gị na anọ m ebe a. Itu onye aha, o were ụmụ ihe AK-47 ndị a wee zaga oku. Anyị nwere ndị isi gbalịrị, otu ọ bụla isi chọọ Igbo dị ya, otego Igbo kwado, and ụfọdụ mmadụ amarụ ka Igbo si kwado, ha chọpụtaghị. So Igbo siri ezigbote ike. Ndị ọzọ ma na Igbo siri ike, na Igbo na-enye nsogbu, ha maara ya ọfụma ọfụma. So amara m ebe m esi wee bido nsị ka nkọwawa qualities Igbo na ihe Igbo pụrụ ime, ma ọkwa na ihe eji wee mara Igbo. Ọ ga-enye nsogbu, chi ga-eji chi ga-abụ. Onwebere finish bedem part 1. Efuge ka nsigoro side apụtawa, even ndị ọcha na onwe ya upon amamihe niile na ego niile ha ji, hafụ ndị Igbo ha na-erube isi, hafụ ndị Igbo ha na-atụ ndị Igbo ụjọ, ka ọ fọzikwa ndị mago agbụrụ ndị ọzọ. Mana ofu nsogbu nchọpụtara onye Igbo nwere bụ na onye Igbo na-achọ ka ebe ọwụna ọ nọ ka ya wụrụ isi, ọ chọghị ịwụ ọdụdụ. So bịa na ememe oge ụfọdụ na-agbakọ, ebe ọwụla apụtakwa na ọwụna onye ọwụla chọọ ka ọ wụrụ chairman, o nweghị onye ga na-eso ụzọ chairman. Ọ na-echere na ihe a nwere ike ịdị na-enye anyị ezigbote nsogbu, nwere ike inye anyị nsogbu, maka onye Igbo ọwụla chọrọ ka ọ wụrụ onye isi. O nwere onye chọrọ ige chairman ntị n'onu. Achọpụtara m ihe a dị nke oso na ofu nsogbu anyị nwawo ndị Igbo na-enwe. Efuge, so ihe a wụ, asị m kwuo, ihe a dị nke ihe merenụ, ịma typical onye Igbo, ọ na-find it very difficult ịza mmadụ saa. Typical onye Igbo, ọ na-afịa ezigbote ahụ ịnọ n'okpuru onye na-achị achị, ịnọ n'okpuru ndị na-achị achị. Icheke the brain, ịmago ụbụrụ, the brain of an Igbo man, ụdị speed ọ na-agba speed karịa onye bụ brain ahụ. Ọ na-agba speed karịa onye nwe that brain. Oge ụfọdụ ọ na-abara anyị uru, oge ụfọdụ ọ na-enye anyị nsogbu. Brain onye Igbo na-agba speed karịa onye Igbo. Onye Igbo na-agbakwanụ mbọ ka ọ chukwute brain ya. So
oge ụfọdụ oke amamihe maka ihe ọwụ na-asị na ihe a na o buru ibu ma ọ bụ gịnị ma ọ na ọ karịa obido nyebe nsogbu fuge. Ọ ya mere an average Igbo man ọ na-afụ ibie, ọ na-enyo ibie enyo, ọ na-afụ ibie dịka suspect ma ọ ndị bekee. Ọ na-afịa onye Igbo ahụ trust onye Igbo, ọ na-afịa onye Igbo ahụ ịtụkwasị onye Igbo ibi obi, ọ na-afịa onye Igbo ahụ ikwete na onye Igbo ibie agaghị atụ ya n'ala. Ọ ya mere icheki etu ụfọdụ ndị Igbo si akpa agwa, ịfụ na onye ọbụla na-eme ụmụ ihe magotu your tent o Israel, onye ọbụla na-akọ akụkọ personal interest, onweghị na-ekwu okwu kedu otu a ga-esi wee mee ka anyị dị mma. Ama m na onwe mgbe otu a ga-esi wee mee onye ọbụla ekwete, mana kedu otu a ga-esi wee mee ka imeri mme mmadụ si oke ka anyị mee ya otu a anyị ekwete mee ya. Gịnị mere o ji afịa ya ahụ? Gịnị mere anyị ji enwe ike iji ofu ọnụ wee kwuo okwu, wee were ofu ọnụ wee kwete? Onye Igbo ọbụla na-enyo onye Igbo ibi ya enyo. Abịazie ihe dịka na ọchịchị, ọ dị egwu. Sogodi awụrụ ebe a na-akụ ụka ma ọwụ mago meeting, tu a na-asị community meetings ma ọ mago ụmụ ihe social gatherings ndị a, even in our families. Onye Igbo ọbụla na-afụ ibie dịka suspect. Onye Igbo ọbụla na-afụ ibie dịka suspect. Ọ ya mere o ji dịka ndị ọzọ, ndị agbụrụ ndị ọzọ, ọma paswọọdụ eji a kọntrolu anyị, ha ma paswọọdụ eji a manipuleti anyị. So oke inyocha na oke ịsọspekti onye Igbo, ịsọspekti onye Igbo, ọwọkwa ezigbo ihe ka ọ wụrụ anyị. Biko n'ịga n'ihu, emeghị m ihe onyonyo a makwanụ vidiyo a ịmago ijikọtọọ ndị Igbo ma ọkwanụ agbụrụ Igbo. Mba, kama ịmago na ịmata ụfọ TV a anyị na-ada agbawa direct, anyị na-ada ekwu dịka otu o siri dị. Ihe eji ekwukwa na ihe anụwa awụghị na sọsọ n'ala Igbo ebe ọ ga-eme gaa inweta ndị ada eji ofu obi ma ọkwa na ofu ọnụ na-ekwu. Kama ihe m na-ekwu na onwe m wụ, anyị kwesịrị iji onwe anyị na-ama atụ ezigbote ihe. O kwesịghị ọwụ na ndị ọzọ ọwụ na ha ejighị ofu ọnụ na-ekwu, anyị bịakwa anyị na-eme otu ha si eme. Ka anyị mekọnata na onwe anyị nwere ike iji ofu obi were ofu ọnụ wee na-ekwu, ka anyị nwee ike ịdị iche na ndị ọzọ. Maka m achọpụta ụfọdụ na-asị na ọ bụ sọsọ n'ala Igbo ịmago na ihe adịghị peculiar with Igbo race ma ọ bụ gịnị. Ọ ka gị mma na isi ịmago from ndị ọzọ pụta, gbanwee, chenjie nke anyị ka anyị ghara ịdị na-eme ka ha, ka anyị dị iche n'uche nke m. So eme m vidiyo a ka anyị wee nwee ike inwe mgbanwe, ka anyị wee nwee ike inwe ntụgharị uche na ndụ anyị ịmago dịka ndị Igbo. Oge so oge ụfọdụ ajụjụ a na-abata m n'isi na-ajụ, ọ bụ otu a ka anyị ga-esi wee na-eme? Ọ bụ otu a I continue like this, ọ ga na-enye anyị ezigbote nsogbu, ọ ga na-enye anyị ezigbote nsogbu. Ifugie, agbụrụ Igbo dị ka ndị bi maọkwa n'ụlọ arụ n'elu ugwu. Anya onye ọbụla na-aga ebe ahụ. Ụfọdụ ndị ọzọ na-ahụghị ndị Igbo tụkwasara obi ha na agbụrụ Igbo, na-amụta ka ha wee nwee ike ịba uru karịa ndị ibe ha. Ha na-elele anya elele maka ebe ụlọ ndị Igbo dị, ọ dị n'elu ugwu, ọ dị na mountain. Ụnụ mana ihe dị na mountain, anya onye ọbụla na-afụ ya. Biko ndị Igbo anyị bụ ndị a na-enene ka anyị nwee ike ịkpakọ onwe anyị ọnụ. Ụwa na-enenekwana anyị. O nwere ndị agbụrụ ndị ọzọ they are looking up to us for their own salvation. Ọ bụrụ na anyị wụ Chineke mana ihe a na-amụta n'aka anyị karịrị akarị. Ọ bụrụ na ewu ihe dịka onye na-aga njem, na-aga many countries, mba dị iche iche, ị ga na-enweta ọtụtụ ihe agba ama
gbasara otu ndị mmadụ si aghọta agbụrụ Igbo. Gịnị mere anyị nwawo Igbo ji anyị agaghị ekwete? Anyị a na-asị ka ekweghị m, onye a na-asị ekweghị m, onye asị nwanne ekweghị, nna ekweghị, ikwu ekweghị, ibe ekweghị. Gịnị mere ya eji anyị ama ekweta? Anyị nọkọtakwa na anyị ekwetatu. Anyị kwesịrị inwe good reason to agree. Ihe ọdịnawa DNA ọ iwu wụ na anyị ga-asị na anyị ekweghị. Onweghị ihe dịka ihe oyibo na-akpọ compromise ma ọ sacrifice ma ọ gịnị ka anyị nwee ike ime ka Igbo nwee ike ịdị n'ofu. Igbo biko na ọwụ na anyị dị n'ofu, adịghị m sure na o nwee mba nwere ike ịma anyị aka n'ihu. Ọwụ na Igbo dị n'ofu, adịghị m sure na o nwee ihe ọwụ na anyị plan ime achieve, any force living or dead nwere ike stop ya. Igbo kedu ihe mere na anyị ji buru ọnụ ahịa anyị, buru our price, butuo ya so cheap, o ji dịrị ndị ọzọ izi ịzụta? Ndị Igbo ihe a emere anyị ihe eme. Kedu onye mere anyị ihe a biko? Onye mere anyị ihe a? Ọ dịkwanụ mma ma ọ na unu jụọ m. Otu a ka ọ dị ụmụ ihe dịka ịga n'ụmụ Igbo community meetings ndị a na countries dị iche iche. Agha ị na-ajụ kedu ihe ọwụ nke ọwụkwa politics Nigeria. Countries dị iche iche, agha, nwa onye na-ekweta ihe ibi ekwuru, nwa onye na-ekweta na onye a ga-achị. Ihe a ka a na-adọkasị nọkọta grupu nke a kpọrọ ndị nke a gawa n'oyibo kọntrị aha na-atụkọrọ ndị agha ego. Duto adịghị n'ofu anyị, ọ dịghị mma. Ịbịa ihe dịka na particular community meeting na ị ga-afụ otu a na-eme nwe ike kwuo okwu end of the year party ma ọkwa na end of the year ụmụ ihe meeting ndị a. Ofu onye volunteer, ofu onye asị oke na m na-akpụnye unu efi, na m ga-enye unu efi ma ọ wee wu. O wetie na ụmụ ike afọ gara aga ọ kpụnyere meeting efi, afọ nke a ọ kpụnye meeting efi, nke na-abịa abịa ọ plan kwa ịkpụ meeting efi. Ị ga-anọkọta ofu onye anọkọta ebilie sị bịa nna efi ị na-ada akpọ ede anyị a ga-agbafuru gị agbafuru. Efi ị na-enye anyị edishọn onweghị ihe dị n'efi a. Ana m suspect kwa efi a ọkwa just to poison the mind of others. Ị ga-afụ ofu onye nwere ike ọ na-eme biznes aka esighị ike ma ọ nwere otu o si nwee ọdachi ma ọkwa misfortune na last year gara aga and this year. Before you know it, obido gbakọs edition ọ bụrụ efi a this man na-enye anyị ya na-ata mere biznes eji ọda aga. O chefuo no n'ime the same meeting ahụ na ụnụkwa ndị na-alụ ụlọ na-ededicate, ndị na-ebupụta latest moto, cars, machines. N'ofu meeting ahụ, otu ụfọdụ ndị Igbo si eche echiche. Ifugo onye a na-akpụtazi efi a na-akpụnye ụmụnne ya ka ha soro ya na-eme gị enjoy. Ọnụzie ihe ndị a, mmụọ inyepụ aka ma ọkwa na inyere ụmụnne ya aka ma ọkwa na iso support ihe ụmụnne ya na-eme, mmụọ ya daa mba maka enyowe ego ihe ahụ enyowe, maka enyowe gị enyowe. Ụmụnna ọ dịrọ mma. Ama m onye mere anyị ihe a. O nwere onye ṅụrụ iyi si na ya ma ejinata ofu ọnụ ma ofu obi wee na-ekpebi ma ọ na-ekwu okwu? Biko nụ, ihe awa ajụ ka m na-ajụ. O nwere onye ṅụrụ iyi si na ya enweghị ike ịwụ onye nche nwanne anyị, that we are not going to be our brother's keeper? Ọ dịrọ mma. It's not good. Anyị nwere ike kwesịrị na anyị kwesịrị ire onwe anyị kobo afọ afọ. O kwesịrị ọbụ na onye Igbo kpọọ onye Igbo ibie ka ọ bịa nyere ya aka, ọ tụgharịa azụ ya ma ọkwanụ ọ turn his back on that person or her back. Ọ dịrọ mma. I could remember magoso ụfọdụ afọ gara aga, some years back, o nwere ebe a nọ na-ekwu okwu. One of my friends si bọm tufonza, ọ sị na mama na ọkwa mfu kidnapping na ndị Niger Delta, ndị mba mmiri a na-eme,
a na-ada anwụrịma ma ndị ọcha ma gịnị dọsụ onye ha adaghịzi a na-ege anya dị ka ya egwute esiki ma ọ gịnị amaburu Okoye immediately jedebe na boys high school unu kwụzie tait unu erelizie anọkata ekidnapụ mmadụ nwụrụ jedebe na Niger Delta ụmụ ihe Rivers Bayelsa ndị a na gịnị anwụrụ mmadụ jedebe. So the part my friend na-agwa m sị na ụbọchị ọwụ na ndị be anyị rahụgidere ụra wee tete wee cheta that na ọ bụrụ na ikuru mmadụ jee debe na ị ga-anata ezigbo ego na mma afụ na armed robbery ga-ereduce na m ga-afụ na ụfọdụ style crimes ga-ereduce. Sị mbara m aghọta ihe o kwuru okwugharịkwa ihe o kwuru again na ụbọchị ọbụla ndị be anyị ga-ebido ikidnapụ mmadụ na ndị ahụ ndị be anyị mụtara ya n'aka ga-abịa refresher course ha ga-abịarị training na be anyị ịmaga iji update ya application ha ji ekidnapụ mmadụ na ha ga-abịa na-emere updating from our own apps. Datụ ihe ọ na-ekwu mana eburu m ihe ọ na-ekwu gbaa night mpịa ya ọ dị nke o nwere eziokwu dị n'ime ya. So kedu ihe na-eme today? Kedu ihe na-eme today? Onye Igbo na-ere onye Igbo ibie maka akụ nke ụwa maka ego. Just megodo mistake ọwụ na ibutere ụmụ ihe 1 siki ma 2 siki ma 3 siki ndị a abịa na iru compound unu ma ihu gate unu na village a na-agbasa aja white ndị blọk a na-akpọ ndị iron na okwute na chippings a na-trip na-awụsa. Ofu nwanna gị nwoke bụ onye ga-ebinitenu chekonukọ ndị otu ya ndị ọdịkọdịa ndị na-eche eche otu o si eche gwa asị ya na ihe na-eme na be this guy na ihe na-eme na be this guy na ya nụ na ọ nọ Male na ya nụ na ọ nọ Hong Kong na ya nụ na ọ nọ Togo na ya nụ na ọ nọ Cote d'Ivoire and ya nụ na value ye na o ruru ego one dị otu a ọ ya nwa ga-aga selụọ market ya nwanne ya nwoke. So oge ụfọdụ na-ajụ o gosi na ihe dị mma adịghị na anyị mma ndị Igbo bikonu ịmata ụfọ na-ajụ ihe a bikonu unu ewe n'iwe ama m na ụfọdụ n'ime unu dị iwe ọkụ unu ewe n'iwe. Kedu onye mere anyị ihe a bikonu ka anyị jee chọọ ihe anyị egokọ ga yọwa onye ahụ ka o nwee ike ịgbaghara anyị mmehie anyị biko. Kedu mere anyị ihe a ọ ihe ọma adịghị anyị mma. Onye Igbo ga-achịrị information nwanne nwoke jeje resi onye mba resi strangers ka o wee mee ka sure na o meta gị ihe ka o wee mee ka sure na o gbukarịa gị. Kedu ihe uru anyị na-enweta n'ụdị ndụ a? Kedu ihe uru anyị? Sọsọ ịmago ebe ọ na-apụta kpọọ afọ Igbo mention afọ Igbo akpata oyi na-awụ ndị mmadụ na ịmaghịkwa onye awụ onye awụkwa onye Igbo onye Igbo ndị ọzọ na-ekpupụrụ anyị okpu ndị ọzọ na-akwanyere anyị ugwu other nationalities. Unu mana ụfọdụ ndị strangers ụfọdụ other nationalities ma value of ndị Igbo karịa ndị Igbo n'onwe ha. Ha ma ihe ndị Igbo nwere ike ime ha ma their capacities ha ma their capabilities karịa ụfọdụ ndị Igbo karịa imerime ndị Igbo. A na-achọ ya achọ o juru eju iwere na-emekarị travel iwere na-apụ apụ ị ga-aghọta ihe a na-ekwu maka na ụfọdụ ndị be anyị amaghị ndị a na-akpọ ndị Igbo ha amaghị how special ndị Igbo dị. Ụfọdụ ndị outsiders ma na anyị wụ special people nwere amara anyị nwere grace anyị nwere talent nweghị ihe Igbo na-enweghị. Mana ịbịa ịhụ na anyị nwewu ndị Igbo na-use all these qualities anyị nwere all these beautiful and good qualities anyị nwere against ourselves. Anyị na-eji na-agba onwe anyị tackle. In that process o mezie ndị ọzọ afụ etu ha ga-esi wee bata control anyị na-manipulate anyị na-apịa anyị ka remote maka na ha afụgo otu anyị si chịpụta ukwu egwu a. So n'uche m ọ dị nke ihe o ji dị ka ọ na-afịa anyị ahụ
anyị pụtara sị na anyị na-agba mbọ maka inwere onwe dị mma, onwe ihe karịa ya, mana eche m na ọ bụrụ na anyị kwete onwe isi, pụtawo na ya ekweteghị omenwe isi. Ọ dị n'aka ndị Igbo, ọ dị n'aka onye Igbo ọbụla ka anyị gụọ isi kedu otu anyị ga-esi wee mee wee kwete, ka anyị wee nwee ike ịga n'ihu, nwee ike ịchọta ihe ọbụla anyị na-achọ mgbe ọbụla anyị jiri chọọ ya. Ka m gwakwu na eziokwu ọwụ na ka m pịa unu nọmba, unu ama na agbụrụ ndị ọzọ Nigeria nwere ihe dịka ụzọ amaghị m otu m ga-esi, over 200 or 300 tribes in Nigeria. There were many tribes na Nigeria, ọtụtụ agbụrụ dị iche iche. O nwere ike ngwa gị na ha na-efilu mwakpo, ha na-efilu intimidated, ha na-efilu intimidated due to ngọzi ma ọ bụ blessing ma ọ bụ ihe ndị Igbo nwere ike ime, otu Chukwu si gọzie ndị Igbo. Ha na-efilu intimidated already, ha na-ewusa ndị Igbo anya ụfụ ọpọnụ mkpagbu niile a na-akpagbu agbụrụ a. Legodo otu ha dị. Ọkwa anụsịrị agha Nigerian Biafran War, ewe 20 pounds kee. Ha nwa na onwe ha na-eme ha onweghị otu esi tamper with their own money. Ọzọ anyị nwawo ndị na-ebi ihe ego, anyị nwawo ndị na-echebe ha develop their places, rụkasị ha. So obi adịghị ndị agbụrụ ọzọ mma ebe anyị nwawo ndị Igbo nọ, obi adịghị ndị obodo ọzọ mma ebe anyị nwawo onye Igbo nọ. Ọ bụ na ị travel outside the country, most of obodo ndị ọzọ ndị Igbo ga, ọ na-eme gị na-akwụ okwu, ha sị negodo onye nke a ha na ụbọchị a na okoro obere traveling bag bịa, negodo onye nke a ha na ụbọchị a na okoro obere politin bag bịa. Ọkwa ya nwa bịazi bịa zụchisi everywhere. Ọ ya nwa pụtaziri ọ bụrụ na ọsọsọ efi ejuru nkwọ. So ndị na-ewu ndị Igbo anya ụfụ awọkwa ofu ndị akwa iche ma ofu ndị ọgbasa ọsọ na Nigeria. Mgbe ị pụrụ outside ifu ihe ndị Igbo na-afụ, maka na o nwere ihe ndị Igbo na-afụ na Nigeria. Ka m gwa unu nke eziokwu, ị travel outside ifu ihe ndị Igbo na-afụ. Awụkwa na m ekwu na ada akpagbu ndị Igbo na Nigeria, a na-akpagbu ndị Igbo, everybody knows that. Kama ihe m na-ekwu na ị travel outside ifu ihe ndị mmadụ nwere ike ime gị maka na iwu onye Igbo. Ọpụ na a na-eme ihe niile anyị na-eme, anyị na-apụta with flying colors. A na-eme ihe niile ahụ, ụdị makin niile ha na-enye anyị, anyị na-achapụ, dị ma a na-ama akị anyị na-achapụ. So mgbe a chọpụta na ọ dịkwanụ ka ọsọsọ onye gọzie Israel, o buru ngọzi wee nawa. Ifu gị abịa dị otu a Nigeria dị kịta, ọtụtụ agbụrụ, so many people, roots, ha na-aghọta anyị that na anyị nwa na-achị Nigeria, na ndị Igbo na-achị Nigeria. Maka na onye bụ igu ka ewu na-eso, onwe igu ọbụ na Nigeria nwere, ndị Igbo bụ ya. Otu a ka ha si aghọta ya. Ebe ọ bụ na etiri isi, onye Igbo nwere shop, onye Igbo nwere business, onye Igbo nwere investment, onye Igbo nwere industry na any part of Nigeria. So obi adị ha mma, ha filu na anyị nwa na-achị Nigeria. So ọ na-eme anyị kwute okwu ihe gbasara inwere onwe a, ha na-aghọta ya asị na ndị a dị over twisted. Ọ bụ na obi adịghị ha mma na anyị nwa na-control everything, na anyị nwa ji economy of the nation. Still anyị na-achọ ka agụrụ Nigeria gụnye anyị n'aka, na ha ma agbafukwa na anyị agbafuru. Ihe a na-ekwu bụ ihe many of them na-ekwu. So ha na-aghọta anyị na anyị nwa ji Nigeria, skeleton Nigeria, ọkpụkpụ Nigeria na Igbo ji, maka na anyị nwa na-control the economy, anyị nwa ji the economy. One week ndị Igbo niile nọ na Nigeria decide sị na ha ma apụta ahịa. Unofu na arụ eme na Nigeria.
na nsogbu adị. A ga-abịa yọwa ndị Igbo ayọ sị biko ụmụnna my brother biko nụ kpọpee nụ shop moto m mebiri emebi ka nara ha ngoro pass fees ye, kpọpee nụ shop ka anyị go provisions, kpọpee nụ shop mepee nke a mepee ọfịs a ka anyị maa nke na-eme eme. Efughị so ọtụtụ n'ime ha adịrọ comfortable, obi adịrọ ha mma ebe anyị nọ. Efughị abịakwa n'ihe dị ka ọchịchị, otu a na-asị na a na-achị achị, ị ga-afụ ndị Igbo ha gọziri, ha nwere leadership skills, top standard leadership skills. Ha ga-apụ chia ndị ọzọ, chia ndị obodo ọzọ. Gaa na Nigerians in diaspora, many communities Nigerians in diaspora, ọ ndị Igbo na-achị ebe ahụ, ọ ndị Igbo na-achịta ọfụma. Ịmago ihe dị ka otu comprised other communities and so on and so forth, na-achịta ọfụma. Mana bịazie na nke a kpọrọ Igbo meeting ma Igbo group ma organization, ọwụ na enwatụghị ya anwa before na ebugo an executive of any Igbo organization. Ehụ that na Igbo organization group or meeting with the most difficult meeting ị nwere ike iwe onye isi, the most difficult meeting ị nwere ike iwe an executive, the most difficult meeting ị nwere ike iso wee na-achị. Igbo siri ezigbote ike. Gịnị mere anyị ji eme otu a? Ọ dịnụ mmanụ. It's not good. Anyị kwesịrị ịgbanwe. Ọ dịrọ mma. Onye Igbo ọbụla na-enyo ibi enyo. Ọ na-enyo onye isi, ọ na-enyo onye na-achị achị, ọ na-enyo ihe wee intentions ya, ọ na-enyo tendencies ya, onye ma ihe ọ na-plan ime. Ka anyị tụnụ positive for once. Efughị ya, ọ dịrọ mma. O nwere ofu ahịrịokwu or sentence amamotu esi ekwu ya ekwu, m ga-asị na ihe a damage go so many things na our psyche, ihe a damage go ọtụtụ ihe na ndụ onye Igbo. Ịmụ ihe okwu ahụ, ịmụ ihe m na-achọ ikwu ya, ụmụ ihe anyị na-ekwukarị. After all, ọ na-enye m nni. After all, ọ na-enye m nni. Ihe o mebigo na ndụ onye Igbo ọ bụghị obere ihe. Anyị sị ka anyị gbakọọ ya, chi ga-eji chi ga-abụ. Ọ na-afịa ahụ ife onye Igbo na-adịghị izu okwu a, na-adịghị izu this sentence. After all, ọ na-enye m nni. Ihe okwu a mebigoro ọ bụghị obere ihe. Okwu a na-eme ka etipikal onye Igbo o ji ọda ekwe atụkwasị ọchịchị onye ọwụna, any authority. Ọsọgodi ya wuru eze obodo ya, ọsị ya wuru the local government chairman, the governor, otu ihe ọwụna akpọrọ authority. Onye Igbo ghọtara na as long as na ọ bụrụ gị nwa na-enye nni, na enweghị any say, nwere any power over him. So in terms of otu a na-asị na mmadụ na-awụ good subject to good leadership or to a leadership, abịakwa m na-enyo dati na enyo. Ọ dị m ka ọwa anyị nwa chuzuru na ya achọghị ewu good subjects. Maka na ya dịka in fond of ese, after all, ọ na-enye m nni. O nwere ka ọ dị. Onye Igbo ọbụla na-use this particular sentence at his or her own convenience iji achieve aim ya. So ihe after all, ọ na-enye m nni a, ọ na-separate anyị from any established authority. Ọ na-eme anyị ada akwanyere ndị na-achị achị ugwu. Ọ na-eme anyị ada akwanyere eze anyị ugwu. Ụmụ obodo ọ ga-eme pụta ikwu okwu gbasara ndị na-achị ha. Okwu ọbụla i kwuru, unless ma i praise ya, ha nwere ike ikutu gị n'ala. But onye Igbo nwere ike isi town bata village asị ya na eze kwuru. Even before ikwucha ya nwara ọchịgo gị, onye we eze ma igwe, onye we igwe. After all, ọ na-enye m nni. A ga-agbafuru ya agbafuru. O kechapụkwa ntị ka ọnụ ihe igwe kwuru. Ihe a jọrọ ezigbote njọ.
ọ na-eme ụfọdụ ndị Igbo ada akwanyere ndị tọrọ ha atụ ugwu. Ọ na-eme ụfọdụ ndị Igbo ada akwanyere ndị ichie ugwu, n'agbanyeghịkwa na o nwere ndị ichie regoro ugwu ha. Enwegokwa ndị ichie bere ugwu ha ego supply ya na credit. Mana after all, ọ na-enye m nne emebiko ihe buru ibu. Chineke gọziri anyị Igbo ebe o buru ibu. Chineke gọziri anyị Igbo, o ji ihe dịka ụfọdụ ndị ma Chineke chọọ ya mma. Ụfọdụ anointed men of God. Anyị nwere ndị na-afụ ụzọ, prophets. Anyị nwere many people na-arụ ọrụ ịmago n'ime vineyard of the Lord na ala Igbo. O nwere ndị ekpere ha na-eso eweta agamnihu ndị Igbo. O nwere ndị ekpere ha na-agbara ndị Igbo mbọ, na-eso agbara ndị Igbo mbọ. Abịakwa n'ala Igbo, anyị nwekwara ndị anyị nwekwa ndị osochiegbu. Enwere ndị pastọ osochiegbu n'ala Igbo. Anyị nwere ụfọdụ religious businessmen. O nwere ndị ụfọdụ kpọrọ ha si na ọwụ altar hush puppies and one chance prophets. O nwekwa ndị akpọ ma social media prophets. O nwere ndị akpọ ma comedian prophets. Nwere ụdị ịchọ n'ala Igbo. Ndị abata na family gị ha etiwa ya ebụọ. Nne a na-suspect nna, nna a na-suspect nwa a na-suspect onye ọbụla ọfụ n'ụlọ. O jide family gasa. Ihe o ji gasa family ahụ, ọ ma na o tinye unu ụjọ n'ahụ. Unu a na-agụta na-achị ya, ọ na-awụba n'akpa nke ya. Arụme. So why are we like this? Ọ dị mma mmadụ imebi nke ya. Ọ dịkwa mma mmadụ ịba n'ime ụlọ kpọchie mago doors na window na ọ dị anyụ ahụrụ na ọkwa dị a na-ekurie. Ụmụnne ọnwụkwa ka ọ dị. Anyị enweghị ụfọdụ so-called pastors na prophets jide families na ala Igbo n'anya n'iyi. Pisisie ya, ifuzie nwanne gị na-enyo nwanne gị enyo. Ha si n'Oluwa sendere ha, mana ka Oluwa si sendie ha, ịmata ụfọ na ndị na-eso ụzọ ya amaghị. Ha confuse go a lot of our people. Ewerugo brain ụfọdụ ndị Igbo wee were egwu African salad taa ya without ịṅụ mmiri. What is happening? Ọ gịnị na-eme? Divide their families. Nke ịkpara aka n'ọnụ sị gị na o nwere pastor bịa, na o nwere man of God akpọta na nekwe ihe o kwuru nka. Why man of God na-agba mbọ maka pocket ya? Ọ gwa another thing so adọsasị ndị Igbo ma ọ na isi nkwuo. Nke a bụ omenala. Asị na omenala adịghị mma. Otu anyị si kweta drop ụfọdụ omenala today, ekwesịkwa na o nwere ụfọdụ omenala anyị kwesịrị inebara anya. Maka ọ na encourage ụfọdụ omenala ndị a na-ekwu okwu ya, ndị Igbo enweghị ike iji ofu obi wee mee ihe. Onye Igbo ga na-aghọta onye Igbo ibie dịka onye ọzọ. Kachasị n'ebe ndị si na ha na-eje ụka nọ. Ndị kpọrọ onwe ha Christian brethren kwesịrị ewe ịfụnanya ihe dị mma ka ekwesị iji wee mara ha. Steji ndị Igbo nọ kịta, ọ kwefuru ihe a na-asị gị, osu asịkwa, ume asị gị, ohu asịkwa nke a na nke ọzọ. Ndị Igbo ekwesịghị ịsapụ ihe a na peji. Ndị Igbo ekwesịghị iwepụ ihe a ebe ọ bụ na anyị chọrọ ka anyị gbaa mbọ ka anyị ji ofu ọnụ wee na-ekwu. Maka na amanụ m otu ị ga-esi sị m na ị chọrọ iwe onye isi, na iwe onye isi, ị chọrọ ịchị achị, mana ịkpọrọ m osu, ịkpọrọ m ume, ịkpọrọ m ohu, ịkpọrọ m nke a. Amanụ m otu m ga-esi wee nwee moral iso gị ma ọ bụ ikwu okwu nghọta ihe ị na-ekwu. One, grade bụ imego ka mụ na gị ka m mara that na mụ na gị abụrụ ofu. Ihe a sokwa enye anyị nsogbu. Agụọ Baịbụl enu, gụọ Baịbụl ana, agba mbọ otu n'ogwe, gbaa ebuọ, gbaa ịtọ. I don't know, enwere m ike ịghọta ụmụ ihe a. O sokwa enye anyị nsogbu. Onye wenite isi ajụa onye ka ọ bụ ezigbo mmadụ ka ọ bụ ajọ mmadụ, ọ bụ osu ka ọ bụ ume. Ihe a nwanne gị o, ihe a kwa nwanne gị, ofu ebe ka unu si.
apịkwa ya ọfụma ihe akwa the same blood na-agbanyeghị circumstance ya nwanne ịpụta separate ya. O nwere families, o nwere mmadụ na-abụ fụrụ onwe ha n'anya dị ready imeke a good husband and wife, dị ready imeke a good family, a good lover. Abịa n'anya osu asịkwa ume asị gị, ohu asịkwa nke a na nke ọzọ, ejide that beautiful relationship n'anya n'iyi. Ịbịazi ije chekie divorce rate n'ala Igbo. O nwere ebe nje wee mee vidio, unu lekwa anya na screen, unu nwere ike ịfụ ya that video ahụ. M ga-like ka unu gaa watch ya the video. Otu ụfọdụ mmadụ si agba, ndị Igbo si agba ibe ha alụkwaghị m kịta. So ihe m na-ekwu, ọ cause so many divorce rates. Ịbịa chekie ndị a na-edivorce ibe ha, ndị abụcha ezigbo ndị kpọrọ onwe ha ezigbo mmadụ na ya awụghị osu, nke nwoke awụghị osu, nke nwaanyị awụghị osu, a na-edivorce onwe ha. So m na-ajụzi kedu ihe dị iche, who is fooling who? Anyị na-ekwu okwu iji ofu obi, iwe ofu, imekọnọta onwe anyị ọnụ, nwee ike achieve ihe anyị chọrọ, mana na anya just look at inecha anya mmadụ Chineke kere otu o siri kee gị, ibutuo ya, idegrade ya, klaasị nke gị wuzie superior class and race, ndị nke ọzọ ahụrụ inferior one. Nna ka isikwa n'ebe a pụtawa ma ọ na-asị mata ife ọkwuo fụgị. Ile anya onye Igbo dị good into buying and selling to the extent na even ire consciences na conscience ụfọdụ ndị Igbo ebere ya ego ka ngwaahịa na-achọ emebi ka ngwaahịa chọrọ ime expire, abe consciences ụfọdụ ndị Igbo ego. Gịnị mere anyị ji enjoy divisions everywhere anyị nọ, ebe ọbụla anyị nọ? Anyị na-alaiki ịkpa oke, anyị na-alaiki nkewa ebe ọbụla anyị nọ. Kedu ihe kpatara ya? Gịnị kpatara ya? Oge erube mgbe anyị kwesịrị iche eche kedu ihe anyị nwere ike ime onwe anyị wee bido were ofu ọnụ na ofu obi wee na-ekpebi. Echekwa m na time erugo mgbe anyị gara na jeje gụrụ isi jụọ onwe anyị ụfọdụ ajụjụ ka anyị nwee ike idozi ndụ anyị dịka ndị Igbo. Oge erugo mgbe anyị kwesịrị ịba n'ụlọ jeje gụọ isi kedu solution to our problem. Aka anyị nwere very big problem ndị Igbo nwee weight, mana ụfọdụ mmadụ amaghị. So the more in our downplay, in a degrade our problems. Ọ ya mere ịpụta tie hoi onye Igbo ọzọ anyeweghị ihe ya itiri, itie nzọgbu enyi mba enyi onye tipụta isi na windows kere ya na-azọgbu ihe a na-eme ihe na-azọgbukwa na amụ nwa ụkọ makwa m ihe na-azọgbu. Ọ bụrụ ihe onye Igbo kwesịrị ikwu. Kampion na another number, onwego otu unu si try ya isi ihe dịka ụmụ national borders ndị agha, international borders ndị a cross like si ka itinye ke n'isi system ba Kotonu. Ifu na the biggest problem ị ga-encounter, biggest problem ị ga-enwe na border with your fellow onye Igbo immigration ma police ma army ma onye ọla na-arụ ọrụ ebe ahụ, ihe onye Hausa, ihe onye Yoruba, ọ gbaghara gị. Mana onye ga-ejide gị jisie gị ike wụ nwanna gị. Ihe ga-eji mana onye Igbo inezi anya na aha a na-ede na ịmago baji a na-adị na uniform ha, ịmata na onye nwanna onye a ga-ekwukwa asụrụ gị Igbo ege n'ọtọ bekee. Ọ ga-eme ka show na o jigide ego until nyụọ. Ọ makwa na nwanne ka ewu ya ma achọghị ịmụ ebe isi ọ chọghị ịmụ ebe isi, onye nwa ga-encourage ndị nke ọzọ, ndị Hausa ma Yoruba si na onye a kwesịrị na o wetara ihe ọ dị na mma, ụmụnna adịkwa mma. Ọ bụkwa sọsọ Kotonu na Seme border, other borders, other areas. Ọsọ chụwa gị gbabachi na onye Igbo, ịgbakwutere onye Igbo ibe gị, ọ ya nwa ga-asụ gị the final stab, were mma sụọ gị the last one onye a ga-eji ekubi. Ọ dị mma, ọ dịrọ mma. Ama m mgbe a na Ọnịcha, o nwere mgbe ndị na-azụ ahịa n'ahịa Ọnịcha, unu kwesịrị ịma ahịa m na-ekwu ebe a, nnukwute ahịa dị n'Ọnịcha,
ndị na-exchange line. Mgbe ha na-eme atụkọta ego enye ofu onye o jeje gote exchange gote ego. Ị mana one of ndị so wee tụkọta ego ahụ eji wee bunye ofu onye ka o wee jeje zụta ego, oge ma ọ bata ekesasịkwara onye ọrụ na dịka o si wee weta ego, wee jee blọkụọ jeje blọkụọ ruutu onye ahụ ga-agba, onye abụ ego ahụ na-aga ịzụta ahịa ga-agba, wee were jack kụgbuo nwanne ya, wee jack kụgbuo onye abụ ego ahụ ka sọsọ ya kọ na-adị money bulie ka o wee wụ sọsọ ya. Mebi ka ndị ọzọ nwee ka ha si chọọ akpa rice ma ọ gịnị ka ha bịa na-ayụ ya biko na kọmuniti ọwụ sọsọ ya wụrụ dị ogiri gada ma mee mma akpọ ya akpọ. Ọ chọrọ ka ọ wụrụ sọsọ ya wee na-emewe ọfụma na line ahụ, ka ọ wụrụ sọsọ ya wee na-emewe ọfụma na be ha. Efu ihe a na-akpọ greed na selfishness. Ọ dị ka everyday ya na-eme enlarge, ọ dị very bad. Ọ iwu na nke anyị ga-adị iche, personal interest anyị kwesịrị ịkarị nke ibe anyị. Onye Igbo enwere ike iwe good bread into another, ọ ihe ọjọọ ka ọ bụ. Biko ndị be anyị, oge erugo mgbe anyị ga-alọta n'ụlọ ka anyị ga-asachasị onwe anyị, ka anyị ga-clean onwe anyị up, ka anyị ga-agụ isi, ka anyị wee nwee ike achieve ihe ọbụla anyị chọrọ achieve under one umbrella. Efughị. So echekwa m na anyị ekwesịghị egwu anyị ịma the laughing stock. Others ndị ọzọ na-achịzi anyị ọchị, ndị anyị bụ ụzọ gbawa ọsọ, ha na-achịzi anyị gbasi ike, ha na-achịzi anyị ọchị. Ọ bụ dutu otu anyị si eme omume, dutu otu anyị si ere onwe anyị, dutu otu anyị si anya dị ekwe eyuzu ofu obi. Other nationalities na-achịzi anyị ọchị. So ụmụnne m na ụmụnna m bikonu, ndị Igbo, ana m ayọ unu, ma 24 TV na ayọ unu bikonu, ka anyị nwee ike iji ofu obi, ịghọtago, ka anyị nwee ike iji ofu obi na-eme ihe. Let us stick together like a stamp on a letter. O nwere ihe ọjọọ, ọ bụrụ a bad thing. Ka anyị wepụ the spirit of after all ọ na-enye m nne and ụmụ ihe ndị irie. Ihe anyị wụ ndị Igbo, anyị abụrụ ndị iro. We are Igbos, not enemies. Biko ọ ga-amasị m ka unu gaa na YouTube page m, gaa subscribe, gaa na Facebook, click like, share anụ meseji a, tụsasị anụ meseji a nye onye ọbụla, ma ndị iro ma gịnị, ka anyị ma obi anyị nwere ike ịgbanwe, ka anyị nwee ike iji ofu obi nata ihe ọbụla anyị na-achọ. Ibe anyị ekene m unu. Igbo mma mmanụ, Igbo ka emesịanụ. Bye bye.